anywhere you go, if you don't see woman, one nigga bocha. Bocha poso neba fulelele, lacha poso neba futileti. Obodo silike na NDIGBO gabane, abanye bafu ebulike wekota. Ugochukwu nyela nyenya waka eji agano. Iyoko. Afọ m bụ obi ajụla udu ezu ya nkọda dị na nri petron ndị nri na South Africa tata ka ndị nri na alọ mmụọ ọnwa asatọ ka anyị na-eli tata bụ 7th of October na Johannesburg. Ọ tata ibekwu ka na-eme ndị na-ebe abụọ ndị eji biri n'obodo Ikenga Igbo na South Africa akwenwe ebe n'ọba oshibiri na mkpọ ndị abụ ndị izi n'ọzọ ọrụ ndị abụ ndị sekawa bịa nọrịla anyị tata anyị na-akwado ka anyị lie ọnwa ọsọta anyị alịmji ka na-akpọkwa mana ebe je mala anyị bụ ụlọ mmụọ na ndị nri ọkatagunu darụnụ eze nri anyị ọ nọkwụva ọnọdụolugbo n'oge lụọ na-anụ ọ bịara so tata ka ibe dị ya eme so now event ka akpọ mgbe Igbo ka anyị nọlia tata anyị jeli ọnwa asatọ ekele m unu. Can you please tell us what this event is about and why are you here today? Yes, mụ abụ Honorable Chief Frank Anago, ọzọ eze nwa ụmụ ojii Ikenga ndị Igbo South Africa. Anyị bụ ndị oribiri na mkpọ bụ nna m ochie ya na akụnwebe n'ọba. Anyị ji anyị wee bịa ka anyị abịa butu na-esi ya alọ mmụọ ndị nri na-eme tata oyefe anyị bịa ebe anụnwa today anyị bịa na nye alụfa dufa na-eme. Can you please introduce yourself and tell us why you're here today? Chief Humphrey Madu Ekebeze is Akwenwebe Naba, the one of the pioneer of Nigerians in South Africa. I'm very brave today about he witness legendary. So I think I witness here on Yerufa. The community Igbo si wode because even the Mereva, I remember Nabai Nigeria by sea. So honorable Obi Wrong, if it's Anya, ebe member in diaspora, ebe no can bring our culture and give our always will bring the Pumaka, our culture back home. In that for ya, package a man anywhere then and you would in diaspora. So that goes to there. Thank you. And please introduce yourself and tell us what you're here for. Omagana bo ichiori mili mpo. Tata kandendri na awaji. Ezendri na aba. Ezendri na aba inanya. Iga afo chairman committee of Awaji. Bo ngonade na nandri. Oyenka pay master. Ezenwa na nandri. Ikenga NDIGBO eze Akwenwebe n'ọba nwe mbulori mmiri mkpọ anyị si ka anyị bịa ka anyị nọ nyelu ndị nri ịghọtago maka na ịma na nri bụ isi Igbo and fọma kwesịgokwa ịwa ji a long time mana
ife anyị na-emere onwe anyị nọ mgbe fa ji wee kwadota mgbe izu fa ji wee kwadote ịbịa ịghọtago mana igbo eribego ji and akafa dị na ya anyị wee sị ka anyị bịa ka anyị nọnyelu fa ka anyị jirikọ onye bụ ji ọnụ ekene m unu. It's good. Can you please tell me who you are and what are you here for? Ekene m unu. Afọ m bụ Victor Ogonna Emelife. In other words, I'm pay master. I welcome everybody. I know today in Brooklyn Community Hall. Then Randburg in Johannesburg, South Africa. If I give you a towel, maka awamuji mo nwa asato ka ndị nri si abịa ILO-MMUO ka anyị ji bịa ebe a taa. And nke kacha nke na-enye anyị obi aṅụrị bụ na anyị nwee onye ọkpụkpụ mmadụ bụ eze nri, his regent Ikenna Onyeso idebute akụ na nri. So ọ bịa ka o soro anyị wee perform all the ritual of ịgwa of ọnwa asatọ ILO-MMUO ka ndị nri si akpịa ịwa ji. Ụfọdụ na-akpụ ya ịwa ji, ụfọdụ na-akpụ ya ILO-MMUO, ụfọdụ na-akpụ ya like ndị nri anyị na-akpụ ya ọnwa asatọ. Anyị ma ife bụ ji. Ji bụ the strongest or the best or the greatest crop enwe n'ụwa, especially n'ala Igbo. So ka chi ji si bidokwane bụ na ka Oganida about 1,000 years ago eze nri wee tikata Chukwu okike abama wee sị eze nri na ọ bụ na ọ ga-sacrifice ya nwa ya ka esi wee mee Isaac na Bible maka ife niile ị na-awọchị ife niile na-eme na nri otu o si eme na Bible ka o si emekwa. Eze nri wee sị oke na ọ ga-sacrifice nwa ya, o mere argument wee sacrifice ya gbuo nwa ya wee nye Chukwu okike ka o buzi nwa ya nye nwa ya. Ka Chineke si eme ife ka Chineke ka ndị mmụọ ma Chukwu si anụ onu ya ji wee si na ebe ahụ ọ bụ nwa ọ si na ogburu nwa ya ụgarị ya na onye ife ọya na-eri ji wee sprout out wee si n'ini nwa ya wee tolite. Eze nri, this is 1,000 years ago ka m na-agwa gị eji eze nri wee welu ji ahụ kesie ụmụ ya niile kechie everybody. Ọkụ ya bụ na eliwezi eji. And this to maintain this festival and this spirit anyị eji o nwezi court of ọmụzia a ritual ọ ga na eji akpọ eji na-efe ji a every year o ji kpọọ ya ife ji ọkụ. Ife ji ọkụ na-abịa na September, that is ọnwa asatọ. Ime enwe lunar Igbo calendar which when we will tell you the history of nri I get to that side. It's not what we are here now. Can I concentrate to go to ọnwa asatọ? You know? So mmemme ife ji ọkụ ọkpọzia ya ife ji ọkụ. Ọkpọzia ife a ife ji ọkụ. A wee na-emezi emume ya. Ọ ya wee ife a na-emezi over 1,000 years. A na-eme izu nke ịtọ n'ọnwa afọ. Ọ ya abụrụdị ụbọchị afọ n'ọnwa Septemba ọbụla which ruo ọnwa asatọ n'ala Igbo na lunar calendar. 3 weeks to or 2 weeks before the erie ji a o nwee ebe a na-akpọ ọnụ ebo the god of this yam or the ife ji ọkụ. Ebe a nke a ga-eje wee mee sacrifice, pay all the homage wee gwapa na a na-akwadokwa ka erie ji. Ije n'ọnụ ebo is a very risky business. Ọ bụrụ onye ọbụla na-eje n'ọnụ ebo ị ga-adị clean, ị ga-adị ọcha, ịma nna aghọ aghụghọ, ịma nna alụ ụlụ, ịma nna asa asị be free wee jee na that blessing be free wee jee nweta the blessing. So ebe a bụkwa bụ ebe a na-anatakwu ngọzi, ebe a wee ebe a na-ewepụcha ife ọjọọ niile. So na nne onye akara aka adịrọ shọ ihe anọ n'ebe a na-akpọ aṅụ oye na ọ na mgbago ndị dị asọ kụzuru akụzu wee jezie ha jezie na-anata. Ọ bụ na the gods accept all their sacrifice and ihe niile ha mee, a na-enwe great jubilation
when they come out, because as I said before, it's a very risky business, because if you are not clean and go, you will not come back, you may die, something spiritual may happen to you. So now say to the Honorable Nata, it's a very big joy, it's a very big celebration, you know. So after the Honorable then, Omosaga Waziji, ongozi ife a na-akpọ n'ọnụkụ a na-ewetezi ndị mmadụ ndị isi nze a na-ewetezi ji a ga-egbu ka mgbu na-echaka atụkọcha ọkụkọ ọnụ aṅa ya n'ọkụ nyanwe na bụ onye isi nze ka a ga-anọ na-eme ife ara aṅasị ọka n'ọkụ ekechezie ya. The next day bụ afọ ụmụada na di ha, that is ewee bịa buru ife niile dị iche iche, ma akwa ma shoe ma akwa ma ji asatọ ma everything kee ji bịakwute ọgọ ha nwoke maka na na-awa ji. Ọgọ ha nwoke ga-ekene fa, o kenecha fa, ọ kpọta ụmụ ya agọzie ụmụ ya. Ịwa ji na obodo Nri n'obodo Igbo niile, ife a bụ ka a na-emepe isi Chukwu okike na anyị ejebekwe ịkọ ọlụ. Ọ ji eze Nri gbusiziri wee kee ndị mmadụ ka a ga-akọ, o wee mịta ife mkpụrụ, wee mịta nnukwu ife, wee mịta akụrụba, mụta a lot of harvest, you know. Agọzisi ụmụaka niile ebe a ka a ga-anọzi kpesielu ụmụ nwa di ya n'anya ekpere, kpesielu ha ekpere, gọzie fa, gosie fa, onye ọbụla ewe nawa. Ọnwa asatọ na dịka festive season, people na-esi obodo oyibo mba niile dị iche iche agbacha Christmas, ife ọzọ ndị Nri na-agba bụ ọnwa asatọ. Meeting ọbụla emere na ya, nzukọ ọbụla emere na Christmas, mgbe ọzọ a ga-eji mee bụ na ọnwa asatọ. So na a na-eselebrate gide ọnwa asatọ, ọ yawa ka eze Nri idebute akụ ji si all the way from Nigeria wee bịa today ka o solo anyị wee perform this holy ritual of ịlọ mmụọ, so that ka anyị wee weta alụgokwe na Nigeria, emegokwe nke e mere na aba anyị bụ Nri on the correct date, na nke anyị nọ ka anyị wee soro mezuo ife a na-eme. So anyị na-asị ka mrapụ iwe unu time ka ndị niile dị anụ, anyị na-asị ka ha nọlụ na eze Nri anyị na ha eme expect ọ kasị na airport bata today, anyị receive gị na airport, so ọ na-ezu ike mgbe onye o ji bịa na anyị ga-ebido. So anyị na-asị unu biko time na-aga, anyị ga-akọwasịkwuru unu more and more of ịwa ji n'obodo Nri. Biko ekene m unu.
Obidigwe Onyeso, MFRJ, Revelana 2 of Igbo land, the custodian of Igbo culture and the traditional keeper of NDIGBO. Gentlemen and ladies, today you will learn. Today there will be a crossbreed of tradition. Today the tradition of NDIGBO will manifest solemnly in the land of South Africa. On this note, ladies and gentlemen, I want to urge you to fasten your belts because the flight is about to take off. May I have the honor to recognize and appreciate their wonderful display. The people of Amatsisi Aruana dancing group from the Mistin. Wonderful. Put your hand together for them, please. Put your hand together for them. They perform creditably and very well. However, by our local language, one of whom had a table, how much on a table. Now, one day we go to Polonia. We go to that Polonia. Ever see T.J. Bama, the working 25 years. Because when we get to Magamba, they were not been up to Nana. Before the other so many, when you're going to now, I think I'm not going to some people. Each of that corner, Nepagi, 25 years. Gentlemen and ladies, may I also have the honor to recognize now amazed the man behind the microphone who is powering me here, DJ ILO Records. Put your hands together for him, please. Also, the media team, a very good friend of mine and a partner in this business. I have been working with him for a very long time. He has never failed and he will never fail. As I can tell you, Ryan and here, this event is on live. It's streaming. If you put on ILO Media, you will see, we watch it live. Gentlemen and ladies, put your hand together for ILO Media. Put your hand together for him. Also, the man standing here, you're amazed. The man behind the microphone, I did not need any introduction, but for purpose of records, standing before you is not a person than your humble son, your servant, your friend, by the grace of God, Honorable Tochukwu Mboke, Honorable in South Africa. Please put your hand together for me. Put your hand together for me. Igbo, Kwanu! Aguburi, Kwanu! Anota, Kwanu! Anambra, Kwanu! Ebuku, Kwanu! Amanda! Amanda! Nani South Africa, Gaza, Gija, because Madagaza, where any was never people in bed. Amanda! Gentlemen and ladies, we got to start without much of your time. We got to start. But before then, let me quickly run to the office of the DJ for a brief music interlude. Thank you very much. The executive president of Millennium Friends Club here in South Africa, a philanthropist par excellence, a wise man, the director and CEO, Goose Auto, South Africa. Like I said initially, the executive president of Millennium Friends Club here in South Africa, the national lord of Nigerians in Western. Join me and put your hands together for the chairman of this solemn affair, High Chief Dr. Bishop Ama JP, Ọkọ Bluzo, Nanyabo
doing and also Aguji Namago. Child, keep us on like that woman, just one very man when I get one, never need to see him again. Let us see more, and I found a woman like a picture of my and then I was one hour. I think you'll be able to put that as nature in Puro here. A wonderful brother of mine, also an estate mogul, an oil magnate of Arozonipa and Insuka, a very good friend and a very good brother. By the grace of God, he will do as the chairman, vice chairman of Millennium Friends Club and also the vice chairman of this event. Join me and put your hands together for High Chief Roland Ayo, Ezomogo, Nasuka. Ofunwa Kogu na Nsuka. Ezomogo. Ebedi Nsuka. Ọgọsịdị nna ọgwa Chineke were ego okenye ntị m na-ekwu ekwu ezi na-eme ọgọ Chineke were ego okenye m ga-eso mpụta na ọgbara etu n'afọ were ka ọgba atọ ekwu ekwu ma ọ na-ekwụsị na ekwu n'ọgbọ ụtọ na TV. A gentleman, a humble man, a business tycoon, by the grace of God, a wonderful man from our kingdom. Gentlemen and ladies, Dr. Bishop Ama, JP, Bruzo, Nanyabu, Ike Mabiabu, Bishop and we can also Aguji Namago. Sir, keep us on like a woman, just woman, I can do my business in Nagana. I don't have one. I praise God. There's a mother. A very sweet. Gentlemen and ladies, thank you very much. By the grace of God, this evening, God will use these gentlemen, these humble men, these quiet men, to the officers'
the members of the officers' mess here in South Africa. Before I will proceed with the recognition of the officers' mess members, let me quickly call to the table a patron of the Millennium Friends Club, the chief, the high chief, a member of the board of trustees as well, Chief P.O. Ibedula, Apotudu Nanyoka, Okunenifi Nanyoka. He is a member of the board of trustees of the Millennium Friends Club here in Africa. Chief P.O. Ibedula, you are recognized. Also, to join them at that level is the founder of Millennium Friends Club, my patron, a wonderful man, a supporter of Manchester United, a gentleman and a peacemaker, Chief Collins Ogwechi. Please put your hand together for Chief Ogwechi. Quickly and finally, to join them at that table is the financial powerhouse of the Millennium Friends Club here in South Africa. A handsome His Excellency, my President. Gentlemen and ladies, join me as I recognize him and introduce him officially in our midst. An elder statesman, a man who is behind the formation of many organizations here in South Africa. A wonderful man, an orator of our time, High Chief Frank Anago Ikengumuchi. Also in our midst is the pioneer Ishinze here in South Africa. Igbo land. Ugonabo. Igbo kwenu. Yeah. Igbo kwenu. Yeah. Akuku because no. Yeah. Ugonabo. Also close to Ugonabo is a wonderful general at the level of officers' mess. The spokesperson of World Igbo Congress here in South Africa. The intelligent officer of officers' mess. Mike Oram Orimili Nampo Agune Chamber. So close to Agune Chamber is another chief, a dead cap chief, high chief. Man, Rien, Zwan, this weather. Also, Tony Ahanokoro, you are recognized. Also, at the level of United Brothers Association, we have Chief Ogonna Madueke. I'm not discovered another Kwaka. You people have converted Akonga to money. So not.
As I'm not going to country, I got I say, I'm South Africa. I saw was a tata will overseke or issue bus. Another piece I can when I joined South Africa, I'm on my way can you overseke. When I bought a can, when I bought a chip, I bought a can got him. They told morning number and got away there, and the millie as a moon open when I enter in a as Nezua carry loot and I thought one giga. As in the woman, and the Waka chair was the way if I want a Zovan, we put it out as all about a window. I didn't leave you. I was in I didn't catch in each other. What's not I put up on your book? Nonsense, as Macamalunzo, I'm a pony. Undoja with the way and revelation, we're born a white chalk. If you work on your back overnight, the lack of have I come here. What's now I line my neck? It is a line my nose. I said no pounds. Auto euro. Euro worth $1. Dollar worth $1. And my squibble. Run where Tokata where Tonera man. I did the channel and you. It's a number. You are a mama does. When you make a yacht to stop, I walk 1 year card in a mamma quack a second. As about who's a lodge. It's a lodge, I ain't years in each children now. You got my mama case yet. Also, you can as I'm no money, I want to go to lose Cambolo. Pokoma and Nadama, Pokomandemban and Deke. Papa ni bonine, Nina by the morning, and I got all this echo, you can sukai do them, and over there, Quensu. I say, Apollich and I am on the Omakaya Malay Chanina. As Mamma Patagopa and South Africa, no one will move Cambo, as a me doko ya Julio. I not an abonkutan Kutaniano and then Capo Libya. As the Veja no dinner when you will we are Libya. I have put an Agorian to go at Channel. I stop South Africa can be asked me a DJ at it. Almost them. Wasn't I have a Mositem we and Meliki Bobolo? You got from the kind of I had a bridge, all night, Uncle Bridge. I'm when Kedina Bani, NDIGBO. I wasn't on your idea. Now you went Kedina and Kedina and the London.
ifeọma ya adịrị na Indonesia anya fụ m tata fụ nzu a fụ ọjị a anyanwụ ya adịrịrị mma dịkwala ụmụ anyị mma anyị mabụ nnekwa ọkpa ya adị ụmụazị abụ ude na Korea anụ anyị sị na anyị emechiche ire ọkụlụ ọnụ anyị mechie anya anyị tabụlụ ọnya ka a na-akpọkwa communion ndị nwa na-ele anya anyị ara agbọ ndị ọha atacha onye tabụlụ onye anyị anara enyewu mmadụ anọkọta iwe ọfụ abata n'ala Igbo mana anyị sị na ya bụ ibe anyị ana a sị na ọmaka ya adịrị ndị yut niile ọganihu ga-adịrị n'anyị anyị gbasa anyị ya na-ele anyị kpọkọlụ anyị na-asa ọma ya dịrị n'anyị n'afọ sikụl ọdịnala igwe ndọbezere m ya ọsị na ọmaka gburu awọ o kpudogo iwe ọbụla anyị ebute esemokwu ga-ebute nseke ebe ibido ibe anyị fele ọmaka ya mara na anyị ọsọmokwu nke a nwunye m na-akwụ ịlụ obodo nwunye ndị South Africa na-ekwe na ọjọọ anyị sị na ndị ebute ọgba aghara asịsị mere ibe aka ekpe si onye werugokwa ibe aka ekpe niile asị nke onye ọbụla ya dịrị ya nke anụnwa maka ọzọrọ ọnụ anyị enye nna nna anyị gba edobere ibe anyị kwado asị m gwelu nke mụta na nwata ada abụ na mmadụ ada nwata na anọ ọgwụ Igbo mmanụ rienu nwanụ ọmụrụ
In Jesus' name. In the mighty name of Jesus. Father Lord, we acknowledge your presence at this hour. We thank you for your goodness. We thank you for your mercies. We thank you for your kindness. We thank you, O Lord, for a successful journey, for each of every one of us to be here. Father, we say, be thou exalted in the mighty name of Jesus Christ. Father, Lord, Father, thank you, O Lord, for this program, O Lord. Father, I pray that after the end of this program, O Lord, Father, that you may lead us to our different destinations, safe back home, without any bad thing, in the mighty name of Jesus Christ. Amen. Father, Lord Jesus Christ, we thank you, O Lord, even for the people that are still on their way coming, O Lord. We present them before your throne of mercy. We ask you to take absolute control of them, O Lord. Father, we thank you, O Lord, for your servant here. We use him as a counterpoint to reach every king, O Lord, King of glory, so that you might guide them and protect them, O Lord, all the days of their lives in the mighty name of Jesus Christ. Thank you, Jesus. Thank you, Holy Spirit. Father, we thank you because you are God. We said all the glory, all the honor, all the adoration be ascribed unto your holy name in the mighty name of Jesus Christ. Thank you, Jesus. Thank you, Pastor Aleade, for these wonderful and concise prayers. Thank you very much. Big God, having committed these events unto the hand of God, quickly, I get George before His Majesty. I want to watch it. When I took a day of George, quickly, let me recognize the chairperson of Umuri, Cape Town, Chief Chukwemeka Eze, Ide of Umuri, Ide, and also the other is the Paris Cape Town off flight. Also in our midst, the Vice Chairman of Cape Town Union, Chief Obonna Obandonari, Babando, Child, Lieutenant Obanda.
he was more fun. Now, contact because also we have now is the president of Nigeria, Chief Emeka Mora. Because Chief Emeka Mora, I don't want to assist when I look on all this world. Chief Yadare Walagima. Also, the Nigerian branch of Umuri, Chief Ike Chupagolo, Udesu, Chief Ike Chupagolo, Udesu. Because on this note, gentlemen and ladies, I got a minute in Thank you. Because I never see what for no guard again. The foundation now. This I'm when you went to High Chief Julius Mosakwe Oju Nabo Kingdom Kojerani Georgia. By the grace of God, he is a member of the Supreme President Council, the custodians of Igbo culture here in South Africa. Thank you very much. Igbo nwere ọya ga-ewepụ aka ọjị, ọwepụ aka ọjị, ewepụ ọjị, ọya na-achị anyị na-abụ igwe anyị. Biko, chairman ndị nri, biko ewepụ aka chairman ndị nri South Africa, ị ga-ewepụ ọjị. Biko, chairman ndị nri South Africa ewepụ ọjị. Chairman, who go? Okay, Supreme President Council, Igwe Western, we project, and the one there was Supreme President Council, we project. These are also weapon out, these are also project. Before because you were on but and because I gave result to come for them and not a watch Chairman of Education because Chairman because what watch because assessments, look what because audio requesting because the branches go well because I'm working I can the branches they double keep down because they kept that branch they kept
Thank you very much. Igbo bueno. Yes. Igbo makano. Yeah. Swallow. Yeah. Mono. Yeah. As a non-maya, swallow.
South Africa, bueno. South Africa, bueno. South Africa, bueno. As of no one so can't n'aka. Ndị Chineke, ndị Zeleza, ekene m unu, ndị Igwe ekene m unu. Ọba ekene gị. Ọba tupu mbido ajụjụ ise lọjị n'ọkụ a. Lọjị ise lọjị. As of no one so can't n'aka. Maka ndị amara maka nsogbu. Ọ bụ white chalk ede na Revelation. Ọ ka ịbụ na anyị na-eme mma asị na ọdịnala ka esi na ya wee delo akwụkwọ nsọ emechazi taprịbala anyị. Mma kọrọ unu obere anyị maka oge adịrọ. Mgbe sị na ya bụ nzu ndị n'aka na ọ na-adị ọcha igbu anyị ị ga-egbukete anyị chichichiche iri ya afọ bụ ihe dị ọcha. Ifu na Chukwu dị egwu. Ọ gbara anyị n'oge wee sị na ọ gbara anyị n'oyiyi ya ọ wụrụ ya nwa nwe nne ya. Afọ nwere lotenna. Wee sị na ya bụ nzu nche n'aka ka anyị na-efu ụzọ tụọ nzu tupu agwọ ọjị. Nze a na-akwa ekpukwu okwu onye ka o ji abụ ichekwuo n'ụlọ ụka efukwa onye isi nchụaja foto okpuru nke ya onye ka anyị ji egwu nke anyị ọ bụrụ na anyị adịghị akwanyere ndị ugwu. Onye ka unu ejiri afụ mụ n'ụlọ ụka ka ọ ghara ịdị ka ma akpa ya ọlụkụ onye isi nchụaja. Anyị si nke onye dịrị akaka anyị wedịla anyị. Anyị wee sị n'ụbọchị tata na anya ọbụla fụrụ nzu a na ọ ya dịrị ya mma. Ọganiru ka anyị na-ayọ ibe akwa bụ ibe enwe. Anyị si na South Africa ụlọ akụ na mmanụ maka anyị nọ ebe maka udo. Anyị abịara maka na anyị abụrụ briji. Anyị bịa ka anyị kọta ihe ahụ eme. Anyị sikwa na akụkụ n'okwu ebe osu. Nwee na-agbakọ ala Igbo na-agbakọ ala ndị na-asama na-agbakọ ndị nze, ndị Chineke, ndị Zeleze. Ndị dobere ihe anyị kwudoro. Ndị mbụ na ndị egede. Ndị etu ọ bụ ndị mmeri ezumezu ndị mmeri si ya bịa ụwa. Maka na unu na-anya mmiri ụkwa na almost more than 70% of ụwa niile. Onye bụ otu abụ mgbe esi Nigeria edịba m na village ebe ahụ ka si ọkwa mmiri ka anyị gbara gana wee bịa. Anyị wee sị ezumezu mmiri ekene ndị mmụọ na-asaa na ụmụnne ya a na-akpọ Seven Spirits of God ekene m ụnụ ngene dị ya ụmụ dị ya udo dị ya akpụ ngene dị ya ụmụchọzi ndị ọzọ emeche nkọwa nara mkpa mmiri ahụ. Na mma ibe anyị bịara iwe na South Africa bụ ibe dị n'elu nke dị na ngalaba nke onye dịrị ya na nke anyị nwedela anyị. Anyị sị na mmadụ agaghị ahụ maka na anụ ogbo na anyị bịa n'okwu ka ọ dị ụlọ anyị mma dịla onye ọbụla mma. Anyị sị onye kọta ya na ibi ahụ ibe dị echiche na ala Igbo na Naịjirịa mana ọ ka ọ dịcha ajọ na ọ ya dị mma. Ibe ji maka ya wee bịa bụrụ onyeji ahịa iri ji ọ maka ndị mmadụ a na-akwụ iri ji ugwu maka enwe emume a na-emeri ji. N'eze nri nọkatalụ agụụ wee na-achọ igbugbu ndị Igbo o wee kpọpụo Chukwu okike wee sị anyị ka agụ kwuru ụmụ ya. Chukwu wee sị ya na ihe ihe eme na ọ ya enye nwa ya wee jiri nwa ya wee chụọ aja ya bụ aja o ji wee chụọ ọnọkata onye anya ebe ebido nwa ya nọkata ibe nwe na-efufe ọ bụrụ ya nwe ji onye ka eji emelu ji emume a na-emeri ife ji ọkụ ọ nnekwu emume fụ na a na-akwadoro ya na-akwere ji onye ka o ji abụ eji ori ji n'ala Igbo agụ nwere zuo mmadụ nnekwu ori maka mana ezuru ochi ji ya anọ nnekwu agụ ji bụ mmụọ emecha nya bụ emume dị iche tupu erie nya bụ ji anyị alụgokwa mmụọ rie ji mmụọ erigo ji tupu mmadụ erie. Anyị si chi ekwe chie nta iwe ọma niile Igbo ji wee biri anyị si unu bịa mmụọ niile nwetaba anyị wee bịa adịkwe nne unu nelu ọma anya mma na afọ na ọbrọsọ nwunye n'otu mmadụ wesị na ya bụ mmụọ nji wee bịa ọ bụ ezigbo mmụọ ya metụ ụmụnne m niile na-arụ. Anyị si ya bụ ime kwechiri nnu ga-akpọ ya taa
Asị na anya furu ugo na a ga-akwụkwọ ya mana tata dị ibe anyị erosi ya ifeọma ka njide ya bụ ifeọma nji wee bịa onye oyelo onye ọbụla aka akọsa na anyị ga-ele promoshọn n'elu promoshọn ebe iwe na-abịa ọ ya dị n'anya afọ ọgọmọbịa iwe na-abịa anyị na-azị ya amanemi ya n'ụgarị dị abụọ maka anyị agwa ya kwuru anyị kwesị nteka nke onye ọbụla jee pụọ chi ya mba onye ọbụla malichi ya onye na chi ya yiri aka iwe na-akpa na-eme ya na tupu mmadụ ekubi a na-akpakwa nkatị ya nwezi chukwu okike ya na-emekwa na isi nye m onye bụ ikike ekwu olu ụmụ gị ka a na-afụ ibe na-emene na nlọ tupu apụta n'ụtụtụ nwana afọ onye gbapụtara ndị ichie ebebe azụ onye so unu na-adị ibe asị ka ọ na-asị chukwu kelele kụọ ihe ndị a mba sọsị ya na-ekwu ozi na ị na-akụ ọkụ wee sị biko na chukwu okike onye akpọrọ onye ọgwụ ego onye nsakwa na wee sị n'aka mepere ka ọzọ n'abalị ya onye tabere ya nye nwanne ya n'ọgwa nye nwa ka agbacha ndị oyibo bụ ụmụ na ndị na-asụkwa oyibo onye nwa the secret of wealth bụ giving maka onye si na mahụ na onwere ime nweta tata malụ na ihe akpụkpọ taa secret of wealth bụ giving ọ pụta ya na ite ifeọma ya eme na ndụ anyị wesị na ụmụ anyị mụrụ n'ọnwa nwa ka ọ ya na ụmụ na amụrụ ụlọ ọkụ gbasị na anyị zụchaa ha ene anyị nkanụ n'ele osi dịkwuola anyị nna nna anyị zụchara nna anyị wee zụọ anyị wee nne nna anyị nka tupu ma nke ba jere ibe si ejere ma ndị nke ba nọ ka nọ ọ ya na-elu na nke anyị tọ na abụọ atọ na adị mgbe sị na onye mmụọ ya tulukwa nata ka ụmụ ya na-amakwa ebe o si na kwuru ụlọ ebe o si ọgbakwa sọsọ nke etiri na akpa n'ọma ụmụ mgbe esi chukwu okike chukwu mara ihe gị na mmadụ mba anyị ọkwa ka anyị si dị iche iche ele ahụ ka mba anyị si na iche ya mee ma mekarịara anyị nke ka nke tata ahụrụ ụbọchị ekele nketa ife ọma akpọkpọ ọma ekele iso wee bịa gaba ije kpọpụ aka niile na mmụọ niile anyị bebacha na-azụ ekele ife ọma ya na ndụ anyị ichie okwu ichie nta akpọkpọ ọmụ ndị ọchịchị na be anyị a n'ebe a na South Africa biko ụlọ ụmụnne na-abụ ka a na-anọ si biko tinye ọrụ na ya bụ okwu na okenye a na-anọ n'ụlọ egwu abụọ biko nụ onye ka anyị ji ekpukpe n'ibe anyị kwụ n'isi na na-akwa na-egote ya n'anya ihe ji wee tinyela anyị na-akpa anyị nze bụ ka a na-eze ibe ogwu ndị arụ abịa kpọọ ụnụ na-ekwu onye bụ okwu wee sị ụnụ biko na mmekwukwe na ụka mmadụ na ihe na-ekwu ọ bụ Igbo ka m na-asụ ịkpakwa nsị akata ị na-ewu taa ife ọma ya eme na ndụ anyị arịka iwe akpa ihe nwe nwe ụkwụ anyị zọ na ebe nke anyị na-eji wee pụrụ ya dị egwu ife ọma ya emecha na ndụ anyị mana chetakwa na onye mere ụlọ ya bụ ihe dị iche onye apụta ya apịa echi onye gbara ụlọ na nara anataba anyị si ya na-asị na onye achọrọ ụlọ bata ihe ọ nyere ahụ na tv ọ dịkwa ije maka ebe na-eme na ncha anaghị eme n'ihu odogwu na tanụ bịanụ ka anyị dozikwa ọnọdụ anyị ọnụ na anyịkwa nnọba ameme ọgba ọfụfụ si na ọ ga-adị na anyị chadị ndị mmadụ eke onye akwụ na-akpa anyị n'aka obodo agbara aka na si unu ife ọmamete na ndụ unu na-echeta otu ụzọ n'ụzọ iri n'ọkụkọ ya elo Put your hand together for his highness, please. Put your hand together for him. God bless you.
one, when you go to wallet. When you go to wallet, when you go to West one. You go to John. You go to say no. Because you don't watch it. Una apply for His Majesty na bo because His Majesty is watching aka we sin biede igwe na keta biko eze ni watching aka biko no ai biede ndi batara obu una apply for na bo biko ai biede ndi batara obu biko eze ni watching aka biko ko onye ọbụla nọ na ejire kwe eme ya bụ eze ni Johnson aka onye ọbụla nọ na eze bi Johnson aka anyị akwụwa eze na ọgbọ ọbịakwuwa eze mmụọ biko na onye ọbụla nọrọ ekele m unu igwe eze nri. Thank you very much, the paymaster, for this direction. Biko atụgokwa m nzu n'ọga m na ometụ ka dị na ya bụ ọjị. Asị m ahụrụ m na ọjị elugo ndị eze aka, ndị igwe aka, rụkwa ndị nze, ndị bata dịka aka. Biko nụ ka ewegala onye ọbụla ọjị n'ugwu nkwanyelụ asị na abụ nze bịa ọkụ. Wesị ka a na-eme ya maka ndị ụzọ tere aka. Mana anyị nọ n'obodo, anyị nọ na South East, chi anaghị ejigide anyị na-ejigbu ndị eri aga. Wesị ejikwa m ọjị n'aka asị na Chukwu okike, Chukwu kelelu aka mmele ka aka akasị n'oge mana ụbọchị tata ya adị wee na-akpọta ụkwụkwọ niile mkpọ na nzu naanị na Adam ala Igbo mgbe niile Chineke ndị mbụ na ndị ekele mmụọ na-asa na ụmụnne ya ngenogbo udo akpụ ngene ime mmiri akpọkọ ụmụ ụlọ akpọkọ ụmụ okwu okwu niile dịcha n'obodo niile asị m ụnụ gazi tebe n'ọkwa ụmụ ụlọ nọ n'ọkwa nwa ka anyị bụ na-awụ arụ n'afọ nsị nke anyị metere si were ka anyị metere si na-ezikọ anyị na nlọ na ya dọkwa emebi anyị si na mkpali amụ dị were kpọọ si akụkwanala anyị nsọ ọganihu ka anyị na-ayọ ibe akwa ibe enwe ka anyị na-ayọ anyị si na South Africa anyị adịbụkwa anyị si nke dị n'elu ka anyị ewere na arafụrụ ndị nwere obodo ube dị na a sị na akụcha kpalaka si chesara n'ime obi wena agbọkụ ndị eze asị m unu ya adị asị m ndị nze unu ebe unu ya adị asị m n'ọganihu ka anyị na-ayọ udo ka anyị na-ayọkwa asị m ime gbagwoju anya si biko nụ si kpọọ ndị isi n'obodo ka a na-etinye ọnụ n'okwu asị na ụmụnne ya na-anọkwanụ anọkọta dịka ọgbaghara adị nseke ya na-adị mana anyị si na onye ọdụ na chi ya dịkwa mma onye ọbụla jee kọọ chi ya mba onye ọbụla malụ ndị ichie a sị na onye malụ ndị ichie malụ ndị gboo ụnụ nwere ike na-emekwa oyibo na-ejekwa ụka oyibo mana e nwere ụka dị gboo ọgwụ tọrọ ọgwụ anya n'idekwa anyị anyị asụcha anya anyị asụ wee naba mana anyị si anyị asụ naba anyị ka anyị nọkarị mgbe ọ metusela anyị na-eru ya nweke na be anyị ede na akwụkwọ nsọ anyị nọcha ka anyị zụọ onye na-abịa wee akwụkwọ anyị si akụkọ ọma anyị na-adị ịkpụ ụmụ anyị anyị si ọma ọma ka anyị mụrụ ka anyị ga na-amụ na ụmụ na-amụ n'ụlọ ọrụ agbanyeghị ọkụ na mkpụrụ ejima mana ejima ọkụ na ya azụ abịa nke iche iche anyị si anyị ọnwụ ndekọ ọma ya adị ụmụazị ahụ na-emebi ya anụ asị ka okwu bịa maazị sị kọwa anyị ga na-erubi ya na-ekwusi ya ike enweghị ihe mmadụ ya eme anyị ibe anyị na-achị anyị kwuru ya eme asị m anyị kpụrụ n'aka nri na mma anyị kpụrụ n'aka ebe na ya werere na mma akwa n'Igbo ka anyị bụ anyị gbara eme ka azụ dị n'obe ọ bụrụ mmadụ ya na-eki ya anya anyị wee sị na anyị ada egbu isi ka anyị wụrụ isi anyị ada egbukwa ọdụ ka anyị wụrụ ọdụ mana ibe anyị na-asị bụ ka anyị ncha niile jikọzie na aka ọnụ ka anyị ncha niile wụrụ ofu na ibe Igbo na ebe anyị si na-eteke nwetara mma na-abịachikwa ebe a
okwu ya na-abụ ka anyị kwuo a sị akwụ na ya n'ọnụ chọbara mkpụrụ ogologo ọmmadụ ya ekwu ya na-arụ mmanụ ọgwụgwụ wesịrị biko nụ agbacha ndị ụlọ okwu a sị na pụtin into ndị igwe n'obodo a unu dozie okwu ya na-arụ ọgwụgwụ enwekwere ndị agha egwu ọ dịba gboo ka anyị tinye ọnụ ibe ọma ka anyị na-ayọ ọganiru ka anyị na-ayọ ụkwụ anyị ji bata ebe ka anyị eji ikwe ya maka gị akụwepụ ihe tofu n'elu na data dị ihe a gọnị enweta kọl isu na abụ ihe niile ya gbasasị isu na abụbụ evidensi ụzọ ya metalụ n'anya ọ dịwa na gboo anọ ka ụgani adị na ụgani dị na-enwe ndị ọzọ ya afọ anyị wee sikwo n'aka mepere emepe ka ọzọ ya bata aka anyị emetụrụ ụgwọ anyị si na ọzọ ya bata ma akụ ụba anyị acha ya na aka ụba ọma ya abalị aja ihe ya mmadụ eleta ihe itiri anyị anya mmiri anyị ayara anya anyị si ndị ka nke onye apụta na anyị apịa echi anyị apụrụ na Naịjirịa ya kazie ụlọ Igbo Bakalia, biko mgbe eze nri let me quickly recognize him and officially announce his arrival. His Royal Highness, Igwe NDIGBO, NDIGBO Kiss, Obi of Obi
Thank you very much. Thank you very much.
Item number 8, which is the Progressive Union South African Branch Chairman, welcome address. On this note, let me have the privilege to fire to the podium for his wonderful address. Chief has permitted you to leave. OCC, Chief doesn't follow. OCC for his opening remarks. First of all, on behalf of the Commission South Africa, and welcome everybody here. I recognize the presence of everybody here. Welcome our King, His Royal Highness, this is the land. His Royal Highness, the only woman on earth, South Africa. His Royal Highness, ILO-MMUO. The custodian of Igbo culture and tradition, Akajafo NDIGBO of the Igbo Ancestral Kingdom. Eze Obidebu Onyesu. Eze Nino. Biko NDIGBO Nara flank Eze by the corner, please. Flank NDIGBO Nara Biko. Biko. Kawabuchi. Ndeze na Biko na Biko. His Royal Highness, Igwe Anayo Igwilo,
na Western. Chief Michael Ebuka, Ododo, na Agokumuri. Igumuri na South Africa. Auto Malube. Mona Papas. Agosiri. Abana Dungu. Aba. Chairman of the Progressive in South Africa. Baba. Because the council, they are to Sona, the Supreme Council, led by Chief members of the Supreme Council, the Abu GLC, General Officer commanding the 2 division, and Officers Mess, here in South Africa, chair-elect, the warning son of the China. The chair-elect of the Bodunu, I isolate because my pregnant relatives, His Excellency, Honorable Chukwudova, one day man and that's all. My husband General, also operating on here, Adjutant. Joseph Bodo, shut up the wheel. Joseph Bodo, Obamina Elugo, Obamina Elugo. Because Your Majesty, thank you very much.
ọma mkpama ihe enwe ọganihu ga-adịla ife ọma ya agaghị anyị mgbe na anyị agaghị awakwa ji awa na be anyị na-eri ji eri so ma ọkwa na ibe adị na-eme bụ ji ka anyị na-eri adị m akwakwa dị awa ọkụ eke ka a na-awa na-eri ji eri so si agụkwe na anụnụ nsọ ndị ichie ekene bụ jiri nna m ya aka onye asịkwana m na mma ya ọsụmisi aka asị na a na-eri ji eri a na-egosi ụlọ ya na be anyị ọ bụ ebe a na-agba abụ ọnụ onye chiri echichi a na-akpọ ọnụ ya m na-ekpudo aka n'ọnụ unu na mmanụ a na-ese okwu na otu aka anyị sara ime ga-ada ya na-ese okwu onye ọbụla na chi ya anyị azụ abịa chi anyị adịla ya mere anyị anyị azụkanya bụ abịa na nnukwu ebe anyị bụ anyị ebe anyị ruru nnukwu ụlọ bụ nke na mmadụ ghara ibi asị na anyị adị nọ
Gracias.
I
village dey sef.